Unbelievable, one that shall never end. Another one don't happen again. Oh, no be small thing, oh my people. Hey, hey, he don't set. Make una carry una joko. They see that can listen to this one. This update, so they come from Mathias Ezeaku, age of 4. No be small something. This man, so one that they see for my screen here. He don't come out, come talk say he dey heal people, even blind people, squanner people. Say he dey heal them. Say he don't come out. Oh. Now Mathias come say, okay, as far as say he dey heal, may they go call this man corner. So this man come present himself. No be small thing. Now Mathias Ezeaku come dey talk say he don't say when he dey talk this thing, he don't call many pastors come out. Say may they come heal blind people, squanner people, even the sick ones when they where in dey in hospital, where they run. Say all of them no come out. Now this man come bold. He can come out. He can talk say if you get any squanner, any blind person, any person where in head not there, okay, say he go feel heal the person. Unbelievable. Many things happen for inside this video. No be small matter. May not come be say I too talk. I go leave una more na for listening to Mathias Ezeaku and this man. Yeah, I am with Mr. Who? Mr. Ezeaku. This man you are seeing here says that he can heal all kind of madness. Okay? So he has been calling me today. I invited him to come. Then he has been long that he came to my workshop, but I was very busy. Then he later left. Then when he left, he called me that he has left. I sent my boy to call him back. Now he came back. I decided to present him before the world in our studio here. So this man is saying that if we have any mad person, anybody who is mad, who has mental disorder, that you should bring the person to him, and he's going to heal the person. So, and this is what I have been preaching. If you say you are a pastor and you can heal sickness, come and prove it. If you say you are a native doctor and you can heal sickness, come and prove it. Anything you can do that will bring positive change in our society, that is what we need. Because what the world need, what you need to survive on this earth is to render services. Once you render services to people, now you're going to make a lot of money. So what am I saying? This our brother Ezeaku said that he can heal all kind of anybody that has mental disorder, even madness of 100 years, even if the person has become mad for 50 years, 60 years, that once he places his medication on the person will get healed. So today I invited him after he had called me for a while. He is here with me. So let us hear from the horse's mouth. So if you have anybody who has mental disorder, the hour has come for us to give him the benefit doubt. Right? Okay? So the number you have to call is 090 68 77 9065. Repeat it again. 090 68 77 9065. Just like I told him, I am going to provide a place where he will stay, keep the mad person, place your medication on the person, because I'm not going to allow you to take the person to your home. I will give you one of my house that has hall. It's my property. I'll give you the empty hall. You stay there with the mad person, place your medication on the person. Once the person became healed, you are good to go. Oh yeah, why have again? ABC akpọ. Ị ga-asụ nwa Igbo maka achọrọ m ka ndị ọzọ nụkwu ya ka ị chọrọ ịsụ Igbo. Sụngwa sụọ Igbo. Gwa ya afa gị na ihe iji akpọrọ m na fon eri na-akpọ. Mere nji dugide gị dute gị na ọfịs m na mgbede. Gwa ya afa gị na onye ebe ebe. Welite onye nụ. Afa m bụ Ezeaku onye okoro. Ana m agwọ ndị isi na-adọrọ mma. Any kind of madness
Anumagwea. Whether 20 years, 30 years, 35 years, any types of madness, Anumagwea. Okay, 50 years one. 50 years, Anumagwea. My 70. My 70, Anumagwea. Even though any madness of Nanamentamu, Anumagwea, my Yama Mesentamu again. I could work ever. Onye back here. I'm on Imo State. Ebe Imo State. Member no. Ebe na ehi member no. Nzere mi ipem. Nzere mi ipem. Yes sir. Okay, nna ewo pastor. Mba. Ebro pastor. Pastor. Ife nna me bụ mgbọrọgwụ na mkpa akwụkwọ. Nke mgbọrọgwụ na akpa akwụkwọ ka ya ejigwo onye ahụ. Yes sir. Okay, now ọ bụrụ na akpọ ego onye ala onye isi ya dịrọ mma. Yes sir. How many days go ga take gị ji wee gwa onye ahụ? It depends on the kind of the years. Onye ahụ nọ. Okay. Yes sir. Like in your instances, onye nọ 1 year, 2 years, 3 years, Like 10 years. Yes, like 1 year. Like 1 year. Onye ahụ ga-anọ 3 months n'aka m. Onye ala 1 year. Yes sir. Ga-anọ 3 months n'aka m. Wait, onye ala 10 years one. Onye ara 10 years. Ga-anọ like 7 months n'aka m. 7 months. Yes sir. Onye you go one for 20 years. Ọ bụ 20 years. Onye ahụ ga-anọ like even also 7 years too. 7 years. 7 months too. 7 months. Yes sir. You were warrior. Yes sir. Onye you go one ala for 30 years. 30 years. The same months. Same 7 months. Yes sir. Odo. Kede nke itu gị? Nke na itu gị? If I took a money, One afọ otuto. Omolanya ala ọchịrị ọgọdọ na. Ngwaze omolanya ala ọchịrị ọgọdọ na. Ka izizi n'Imo State. Omolanya ala ọchịrị ọgọdọ na. Ka izizi n'Imo State. Bujiri taa na yode mmadụ ka anyị na-achọ since. Ike dị na awaja nke ikpeazụ. So anya ara from 100 years down to 10 years bụ 7 months. 7 months. Now from 10 years to from 9 years to 1 year. 7 months. From 9 years to 1 year. 7 months. But 3 months is 3 months. Yeah, that's 3 months for 1 year. Yes sir. Only 1 year but 3 months. Only 1 year. But anything above 1 year but 7 months. 7 months. Yes sir. Omenanya la ochoro ogodo na bujire ton. All them mmadụ ka nchọrọ. Now kedu ka isi wee nweta, how do you come about me? Kedu ka isi malụ kpọwa m na phone? Okay. Do na radio, the program, okay? Okay. So from there, we were all the number, from there, we capture the number. We over again. O mere onye ala ochoro ogodo na ọdụ obi na nwanne nwoke ọsị m kene gị. Ọdụ obi na ihe robo ji ide ebube. Ọsị m kene gị. So ọ na-anụgo ni anọ ụmụ Chineke. Since ka ọ na-akpọ m na phone, ọkpọfu. You know, kedu mgbe ibido kpọọ m na phone? Since last month. Last month. Ngwụrụ ndị ọzọ mma akpọ ngwa onye nke si na ị na-achọ nwa nwoke. Na onyere ya na-aga ọgwụ enwe ime ite nwunye gị ma nwa nwoke. I'm doing that. Ị na-emekwu nke ahụ? Ana m agwọkwu ma pile. Okay. Ana m agwọkwu ma tuberculosis. Mana gwogodo ndị ala first. Ya gbana speed. Yes sir. Ị na-anụ? Ihe anyị bụ nke ihe nye gị na-abụ ihe bụ na-abụ psychiatric native doctor. Then ndị nke na-agwọ onye nke si na ya agwọ ome onye dị ime, onye na-achọ nwa, ọnwụ ọgwụ, ọmụọ nwa nwoke. Onye nke a ga-anọzi azụ gynecologist ọkwu ya. So gị nwana rogodo anyị as a native psychiatric doctor. Now, when I got onye ọzọ nke ọzọ for interview, ọ bụla anyị native gynecologist. So, enwere any evidence na igwọbugo onye ara before? Yes, ana m agwọbụ onye ara before. Ihe nwana anyị bili na-ajụ. Ka igwọbugo? Yes sir. Onye ara how many years ka igwọbugo? Ana m agwọgo m 35 years, gwọ 10 years, gwọ 6 months, gwọ 8 months. Many of them. So, ụmụnne m nweta ozi a ishi ya. Phone number m dị ebe a. M ewepụta my hall na Mkpọ. Yes, enwe one of my building bụ hall n'okpuru. M ewepụta ya. Then, ọ bụrụ na ị nwere onye ara, kpọtara ya onye ara.
enwekwa na ngwo na icha afra jenata gọọmenti akwụkwọ ka ịkpọrọ ofe onye ara na street ịghọta maka ịma anọgide ji ịkpọrọ onye ara na iwọ kidnap ịghọta jenata ndị gọọmenti akwụkwọ mana ọ bụrụ na enwe nwanne gị nwee mental disorder let's take what we have serious. Ebe anyị na-ege ndị pastọ ntị o dogo anyị na Tụrụ Ezeaku na ọ na-amarugo na onwere onye pastọ na-agwọ ọya ọbụla no 419 complete 100% 419. Ezeaku emego ka ị marụ na onweghị onye kpuru isi fụrụ ụzọ n'ala Igbo na vileji be nna gị na enweghị onye dara ngwụlọ Jizọs mere ọgaba ije ma onye dara ogbi kwuru okwu n'ihe niile abụ ihe eji eri anyị mugu. Na ndị nke na-ekechi isi bụ ugogbe anya si na ha kpuru isi na-ayọ ego. Ọmụnwa bụ Ezeaku bịa mepee ndị mmadụ anya maka ada ezu isi ezo. Onye kpuru isi bụ ogosi gị anya ya na okpuru isi o metụkwu n'obi nye ego. Mana nke a bụ ibe ike ịchafụ kegide orute gị n'ilu anya kpughe spek na-ayọ ego. Mgbe kwechiri ha n'Enugwu were mmiri saa ahịa ilu ha fụba ụzọ ọgwagosi ime I've sacrificed go m ka anyị dị na-edupu unu so much. Ịghọtago so onye nke a na-eburugo bịa otego ọ bịara na ọ na workshop na-eche m since anyị nọ na-eme picking of plot and anyị na Imo State since morning akwụ ya bụ ihe kpụfụta akwa so dị akwa bụ ihe since morning ya maka ya na-alụ now chekata na workshop wee naba akpọchi ekwu ya azụ ka ọ na-alụrụ ọkpọ ọmụ na ọ nabago so nsi ya chi ya azụ chi ya azụ so biko let us value what we have. So anyị mme ka anyị nene anya ọ bụrụ na ị nwere onye isi ya adịrọ mma nọmba dị na WhatsApp na 09068 sorry I made a mistake ka onye dezi nọmba no who type it 09068 ka type is this number 09068779065 na WhatsApp nọmba anyị ebe so ịkpọta onye ala afọ m enye gị accommodation free nyekwa ya nwa accommodation free ịghọta so nke a ka m na-eme ịkpọta nwanne gị nwee mental disorder mmadụ ne ka ya eji bido ịbụ ọka ofu any of them as many as I'll give them all of them medicine and they will be fine. Yes. Omere onye ala ọchọrọ ọgọdọ na nke izizi n'Imo steeti imere onye ala ọchọrọ ọgọdọ na nke afụrụ n'anya nke anyị chọrọ ịfụ n'anya omere onye ala ọchọrọ ọgọdọ na nke izizi maka afụ n'anya ekwelu ndị nna anaghị agwachakokwe n'anya okwu na-afụ n'anya ya mana onye ebe anyị kịta na-ebu ọnụ 100 days mana ọfụbeghị onye bụ mọ na mere ọgwụọ ya ọya ma o mee ya ọ bụrụ ọgaranya isi ka ebibi n'Ọnịcha Musiome nke a musiome nke m ha enwe m ụlọ ka nkunu musiome iminiri ya ịma filling station a dị nacha blue edelu Nicholas ka gịnị by the right ị na-agbada n'aka nne Imodo road Imodo road ịba ebe ahụ enwe m ọnụ enu ebe ahụ ntanansi mbigasị ebe ahụ ime ụzọ okay gbadara na mgbada side transformer hi odogwu ibi nso onwe nna ata in short were ofu enikin otekwa ofu enikin emezu oyi bụ omere onye ala ọchọrọ ọgọdọ na onye adịrị gị na mma zọbụ ebe ịpụtara izu Igbo ndụ onye na-akpọzi m onye na-akpọ m akpọzi na m fon aga nje vidiyo ya biko ọ bụrụ na ọ gị nwa na-azụ akpọ m akpọzi na m ọmụnwa na vidiyo fon aga nje vidiyo dị ọzọ nwe kwesịrị ọ bụla ị chọrọ ịjụ kpọta nwanne gị mma enye gị accommodation free ebe ọ ya agwa onye ala ife anyị nọ bụ afọ n'anya ekwelu nwa bụ Ezeaku mmadụ ama nwerizi m ọzọ ịghọtago so nwa bụ Ezeaku the last ị ga-eme na bụ iwori m ịnọkọta na isi m na eke anaghị egbu mmadụ ama onye ala eke ọkọ eke isi m na eke anaghị egbu mmadụ ama onye ala
On Bagata was on 2 na common security ndị duru m je site mbosa but asị ka ha gbanyere m ofe enu ngwụrụ ọsọ gbabe na okpuru step emeri before mee mistake ọkpọ ọdapịa n'aka kwụnye m agịrị n'afọ ụmụ nwa baby virgin asị na 100 days fasting na wetara fa na-egbu onye sa ụmụ atụrụ maka nwa ọkịta ndị Igbo ya enwe nwere ka nkụ mana ha nwekwe nsogbu echi so ha nwa n'ọrụ they will start looking for help. No spirit will help them. E were ụjọ kụnye gị n'ime n'ihi eji ọkụ mmụọ jee n'igwe na-emerie ndị ọcha were gold si be nna gị ndị India China ebukọrọ plank niile dị na Nsụka na enweghịzi plank nọ na Nsụka na bụrụ ya na-arụ machis na-arụ many things na-eme natara ha ego ha jekwa ụlọ ọhịa nship oyi gori ha nwezi ọha nwere enwe profit not you gị nwa consumer. So ihe agwakwụla anyị ma ndị na-ebu ọnụ for 100 years mana onye isi dị mma ekwesịghị ime fast for 100 years. Ihe m na-agwa gị ori onye isi dị mma gịnị ka ị na-ayọ ọ bụ Chineke na-enye inweho kedu ihe ị na-ayọ? What do you want that God give it that you are lacking? The air we are breathing, everybody, God give it to everybody. What we lack is those cars made in America, those basic amenities. Yes, the government is giving to their children in the Western. That is what we lack here. You know, bad roads. We don't have good roads. This is what we lack. And you can't be praying not to have accident where there is no motorable road. Accident can occur. I may be a victim. You know, so we are dying in motor accident. Somebody somewhere promising the remaining one that they shall not die. Jesus, they shall not. So you know that people are dying. That is why you are saying others should not die. Which evidence do you have that others should not die? After you say in Jesus' name. But when your phone is down, you go and charge it. The same way Muslims charge. The same way Buddhism charge. The same way native doctor charge. Before we believe your power, you must show us evidence. Just as this man now want to show us evidence. You know? Understand? Just as this man now want to prove, like the other day I set up a healing competition. I called the Nigeria pastor at New Hope Hospital. Let them come. Let's see how they heal. You stop killing my people. Remove yourself from sickness. Nothing concerns religion and sickness. Nothing. What sickness requires is medication. Be you a Muslim, be you a Christian, be you a native doctor. If you have a kidney problem, that's a native doctor, you will die. If you don't have what it takes to follow the due process. Stop deceiving people. Be you a native doctor, nobody is above kidnapping. Once they kidnap, jam you, they go carry you. Be you the greatest native doctor in Nigeria, the greatest pastor in Nigeria. They can arrange you, put for boot. Nothing past human power. Man is God. If you are the one to testify, to talk about God, that means that God is in you speaking. Represent Him. Put action. Make something happen.